apụtasị ụmụ nwaanyị mee nke ụmụ nwaanyị nke ụmụ nwoke na-emekwa marriages. Some of our men na-abahapụtakwa ha edewe that mentality of buying no nwaanyị eme ihe niile no nwaanyị no onye nwa na-ese nwoke ihe ọzọ. Then another thing na-esekwa bụ ego. Ma gwa gị nke bụ eziokwu, most of ndị na-abụ abịa ebe ọ bụla ego na-ese bụ ndị na-afụbebu ego na Nigeria before ha bịawa ebe a. For instance now, ịbụ nwaanyị maọbụ ịbụ nwoke, in a week ịlụtago 500 pounds. Ịgbakọ ya na be anyị, ịpịa ya 2000 something, ọ na-akụ 1 million. 1 million something. Ha isi ọngụ a bụ ihe bụ millionaire ihe a, ịghọtago that mentality. Ọkwa from there, ifuzi onwezo ya enwe time ibia, a na-achọzi ife onye osi shift nke ọbanye shift nke osi shift nke ọbanye shift nke unu na-abụ most of di na nwunye nọ n'obodo a bụ just living enemy. Like ha na-abụ nọ n'ụlọ but ha na-abụ adị ekwu okwu. Na-agwa gị eziokwu bish. Abụrụ onwe onye ịma n'oyi dị a jee jụọ. Ụfọdụ jos n'ọlụ ka ọ bụrụkwa na anọ, ụfọdụ bụrụ na family ha si wee bịa, ịmakwa family si bịa mata azụ. Ụfọdụ nọ na marriage but eche na ihe ndị ụlọ ya ekwu ajọs n'ọlụ. Ọkwa ịghọta ihe ndị ụlọ ya ajọs n'ọlụ. Ụfọdụ a lot of things na-eme here. Otu a nwoke si akpụgite nwaanyị ka nwaanyị sikwa akpụgite nwoke n'obodo a. Adịmatụlụ ka nwaanyị si akpụgitekwa nwoke n'obodo a. Onye ala ndizi. Ọ bụla matter of gee ntị, asọkata eze anya n'ilu ekpulu nkata buru okwu. Anọkọtara m afọ ifo, anọkọtara m bụrụ nze. Asala m ile, andụ eziokwu ka m ga na-ekwu asị onye nze echiri echi asa ile. Mbọsị nnọkọta akwụsị ikwu eziokwu, mbọsị a ka m bụ idede mma. Na water beach. So a lot of things na-eme here. Ọ ebe akwa ya na-asị gị okwu ụmụ nwoke anyị anụwa ka anyị akpọgotekwa ịlapụ nwaanyị akpọgote gị ị na-achụ nwunye onye ọzọ. Nze kedu ebe ndị be anyị akụfukwa ya isi na Scotland. Onye kpọọ mụ na Milo, onye onwe ihe ọfụ ụlọ ọmalụ, adị m agwa gị bishi ihe ụmụ be anyị na-eme ihe. Ị na-ajụ onwe gị nke nwa bụ dị single sef, ịgbalụ kurukili ha nwa bụ ndị dị mmadụ iri na-agba. Ọ nwata nwaanyị akpọgotezi gị n'obodo afọ iyi na-eme, o take ya likely with you. Wata apụta tinye ya na social media ọ dịka eji wee kpogote ọ na igbugotezi mmadụ ịbịazie ikpogotezie nwata nwaanyị maka na ikpogote ya bụ nwata nwaanyị. Ị na-emezi ihe sọọlụ gị, ọ na-alacha gị ike maka na ọ nọ na akwụkwọ gị. No, ọ kwesịrị ịdị otu a. No. So ana m blame ma nwoke o ma nwaanyị o because a na-eje onwe na iyi ịma ọgụ ụfọdụ ọ ndị gị na obodo a onye gị na ya na-alụkarị ọrụ ka gị na ya na-spend more time than onye gị na ya nọ n'ụlọ. Because some shift a na-alụ n'obodo ụfọdụ bụ 12 hours straight, ụfọdụ na-alụ 24 hours depending on 7 hours depending on the kind of job ị na-eme. And ebe a ego ọla ọbụla ị nwetara, you really worked for it. Na ndị a gị na ha nọ n'ọrụ bụ ndị gị na ha na-spend more time than your partner. Okay, na wata ndị a gị na ha nọ n'ọrụ bụ gị na ha na-spend more time. So a lot of ndị be anyị, ife ihe ụmụ nwoke be anyị ụfọdụ, not all everybody, ụfọdụ na-eme n'obodo a. Nwanne ọ bụrụgodị gị nwa bụ nwaanyị ma ọ bụ na gị nwa ka nwanne gị nwaanyị complain one way or the other, ịchọpụta ị ga-asọpọtụ ihe ha mere. Lapụ abịa ebe a abịala na social media, onye ọbụla etecha okwu tee okwu mmanụ onwụlọ otu a nọ kịta mme abịala okwu
nke aya eme dị a inwe ike nkwe something bụ inwe otu mesi wee dewe okwu otu anụ okwu ịma onwe ndị m okwu etela okwu etela ikwucha anyị otu a ọ na-atọ when you go deep ịmalụ nke bụ eziokwu bish. So lapi ihe na-eme n'ụdị obodo na onwe oge ụfọdụ na-adị frustrating because ịmagolo obodo ịnọ ịmapụrụ ya achịpụtara ọbụla nke ya bụ na ịnọ Naijiria ịnọgọta ibulogodo onye ọ dị n'aka ịmapụ like this ị ga-enwetalele ebe ị ga-anwụwa n'otu nobody onwere onye wọtago but ebe a ọ bụrụ na ịchịpụtara bilu na-eche gị every end of the month. Cheki obodo bụ ma moto ị na-anya ma everything ya na-akụ nke a kụọ nke ọzọ kụọ nke ọzọ kụọ nke ọzọ kụọ nke ọzọ. So abịafụzi afụ dị na dị ọrụ dị and everything dị nwoke a na-alụ nwaanyị a na-alụ ọgụ ụfọdụ ụmụazị ada enwe time ụmụazị ị na-afụ ụmụazị ịma onwe ihe dị iche na ibie nwatakịrị n'ihe ya lie dam na idebe ịnọdụ ọdụ na-enye nwatakịrị nri n'ọnụ ọ na-eli nwatakịrị ya efi dị ọfụma karịa na ihe ya ọya bụ ịnacha ya fụ ụmụazị ụfọdụ amụrụ n'obodo a dịchia kparịkparịkparị ọ bụrụ na ha na-eli nri but eweligo ihe tacha ọ bụrụ na parents enwero time for their own children. Child minders bụ ihe na-azụrụ ha ụmụazị a na-akwụ ụgwọ apụta ka e wee jee shift eduru nwatakịrị edunye onye ndị bụ maka abịa ebe a onwe ndị bụ ọbụ na-abụ ga-eje shift na-ekulu ụmụazị unu galụ ha na-eneta anya I think how many pounds a na-akwụ ha per hour. So ha enweghịzi onye ọbụla na-efocus na the money. That love ha nwewu adịọzi there. So bish onye pụta ebe a sị gị nwoke ji wee mee nwaanyị ji wee mee mali the root of it ihe a na-anọkọtalụ mee but efu ụmụ nwoke be anyị n'obodo a asịkwa m sị na ogodi nwaanyị atụmolu sef ọ bụrụ na mfụ ya from ebe a ọ na mfụ from ebe a because ihe ngwakwa onwe m bụ onye ọbụla nna anụkwa ihe sokwara si mmanụ ọnụ nwaanyị dị married na village bụrụ single na abroad iji anụ nwaanyị bụ ka inwe companion nwa onye gị na anọ ijesi abata ife onye gị na ya karịa ụka isi jugo otu a ife onye kọsara ihe so mmanụ ọnụ nwaanyị si oke maka na mmụta ya na Naijiria na amaghị akpọgotere ya ebe no otu nwaanyị bụ ngwugwu a na-atọ atọ iyi tọtara otu isi dewe onwe gị ya determine respect nwaanyị ga-enye gị ọ bụla ị na-eme ihe nlụlọ ndị na-eme ma ndị ya ewere nọmba dee n'ego onye apụta na-asị gị na na nwunye a na-asị na ọ na-esi nsi ọ ụmụ nwoke be anyị ga-ejesi ya na ive na-alụ na anọgụ m obodo a so years na ive di gị na-alụ pụta ka nye gị life ụmụ nwoke be anyị na-eji akwa ive ị na-afụ na nwe ụmụ nwaanyị awọ ụmụ nwoke be anyị na-eji pen dee nọmba n'ego nze ka nwoke be anyị na-ejekwa achụ nwaanyị be anyị nọ na di chọkwa ka ọ gbasaa the family ọ ibe na-emezi ebe ma apụta na empirical factor ka m na-enye gị ọ bụ ihe a na-eme gị sef onye dị m nso nke ime ụlọ ive a ọkwa a na-agwa gị dat nekedu ive bịa ka enye gị life because nwoke ka gbagotechara na-agba mbọ emebi inwe ike ibido from cleaning from there mago ive na-enyekarị akwụkwọ n'obodo a bụ inete ndị iyi dị anyị ghọtago so ifugo na ndị agha batago mgbe ha batara lelasịsa chetụrụcha agụcha mụ na ndị everything ghọtago lasịcha abịazi agadali na obodo enwe nzukọ ụmụnne otu a ọ bụ ọzọ ọ na-akakwa njọ bụ na ụlọ ụka na chọọchị ifu na-ejekwa ihe anything ya ebuko ndị be anyị unu like this anọla ebe anyị nwere ihe ndị ọzọ bịa nọ na-achụ ndị ebe ha ndị abịa ọfụ ịmalụ otu abụ anọrọ na skuul mgbe anọ university enwerala matriculation otu a guys this thing na-atụghalụ ndị anụ abata university ọfụ nye bido nye nwa advice otu esi ebi na otu a ka ebulu ụzọ ajụọ gị maọbụ anọ n'ọrụ when did you come ajụọ gị mgbe ị bịa
ikwulalị mgbe